Daddy, no, sir. You're welcome. Hello, sir. Afambo Mother Buti. No. Gerald Eze. Ona kọlu wo yan obo. Ona kọlu wo yan obo. Afambo Mother Buti. Gerald Eze. Gerald Eze. Eze. Mother Buti. Ogbu onye egwu na asọgbu onwe Yeah. esi ka ebe tata ya kpọrọ ndị enyi ya nwoke igozie ha Chukwu ga-agọzi unu. Onye nwe anyị ga-agọzi unu. Ifu ndị chọrọ oge emeri ya unu. Ikuzi nke egwu atụrụ unu. Bọ́ọ̀lù egwuru na-akụ. Anyị kụrụ gaba n'iru. Akụwa egwu. Ọgwa nnukwu ngozi. nne ya ji n'ori Na-eji ọgba agbọwa ụzọ. Na-eji ọgba agbọwa ụzọ. Anyị kụrụ gaba. Ọgba egwu ka m kụrụ. Kụzielu ụmụaka egwu. Kụzielu egwuregwu adịrọ. Egwu adịrọ. Kụzielu fa n'ụwa ka ọkụkọ njọ. Na-esepụta ka anyị rie nri. N'ụwa ka ọkụkọ njọ. Kụzielu fa omeka agụ. Kụzielu fa lulubelube. Onye ya na chi eso n'ụjọ adị asị. Daalụ. Onye ka anyị na-eme na mụnwa bụ artist assignment. Daalụ. Daalụ. Assigned m na Favour Records. So Favour Records ha abịabugokwa kene egwu. Ọnwebugo onye ezi ka ọ bịa kene egwu last year. Anyị na-akwado ịbịa ọdọ ọbịbịa. Anyị wee bịazikwa nke taa sị ka anyị kelekwa gị. Mana na ọbụghị sọsọ ego ka anyị na-enye gị na anyị eji egwu, anyị eji ụbọ were ọja gbuo egwu ofu ma abụọ. Anyị marụ ka obi dị gị anyị ana ma ọbụghị sọsọ ego na ịkarịkwa anya ego n'ọdụ nwa wụ ihe na-amịta ego. Daddy, anyị wee sị ka anyị bịa acha akara aka agbagokwa ugo eberego na mgbagbu.
nna m amụ ụmụ nwa ngwọrọ tụba m n'ime ịkpa ngene nwoke m afụ anya ngene nwaanyị m afụ anya ngene odogwu na-arị elu biko gbadakwuo ngene ebe nọ n'ite na-eche chi m ngene odogwu na-arị elu ngene mmepe madakwulelo ngene ebe nọ n'ite na-eche chi m ngene na nne m amụọ ụmụ nwa ngwụrụ tụba m n'ime ịkpa ngene nna m amụọ ụmụ nwa ngwụrụ tụba m n'ime ọfịa ngene nwoke m afọ anya ngene nwaanyị m afọ anya ngene odogwu na-arị elu biko gbadakwuo ngene ebe nọ n'ite na-eche chi m ngene akụkọ Mike Ejeagha kọrọ anyị kụziere anyị na mmadụ anaghị awụ mmụọ ọkpa nna ya. Ndị oyibo sị na no man is an island, you don't live in isolation. Nọ mmetụta ka eji ebi ndụ, nọ ha yiri igwe bụ enyi. Odogwu akpachago n'akụ na-eme nọọsụ ya nọ n'ụwa. Unu chefuo na ka igwe si debe ndụ bụ ka ọ baalụ elu, ka ọ baalụ ala, ka ọ baalụ ogbenye, ka ọ baalụ ọgaranya. N'ọnya ka eji enwe mmetụta. Ozielu mgbe ụnụ ya gbara ọkụ, mpako karịa, ihere ekwezighị, ọ bụrụ na ọgụ ejezie kwụ ọdọ. Oruzie n'ebe ahụ wee zu nwa ngwụrọ atụba n'ọfịa. Nwa ngwụrọ a wee jụbazie ya, kedụzi ibe ha na-achọ ịkwụ ụda ọkwa ya? nne m amụọ ụmụ nwa ngwọrọ tụba m n'ime ịkpa ngene nna m amụọ ụmụ nwa ngwọrọ tụba m n'ime ịkpa ngene nwoke m afụ anya ngene nwaanyị m afụ anya ngene Igbo karịkwa n'ego. Ka ndị gboo, egwu niile ndị gboo gụrụ anyị, egwu niile ndị dị ka nna anyị Pa Mike Ejeagha gụrụ anyị bụ egwu eji ebi ndụ, maka abịa asịghị na ndụ ka asịghị emegbune nwanne gị, asịghị nọ Igbo bụ ike, asị ihe niile a, mmụta niile a, nkọwa niile a bụ ihe Igbo ji bụrụ Igbo. Mana anyị kpawazikwa akụ dịka ego ka abịazi, a na-etuzi ọnụ manshọn na ndị rụkarị na ndị nyakarị moto. Nke aha wụ akụ na-eso onye Igbo ka otu nwaanyị si eso nwoke gbadị mkpa. Anyị na-eme ife akụ a na-eso gị wee na-abịa na onye ya na chi eso na onwere ife na-eme, mana ọnya bụ ife dị n'akụkọ elulubelube.
Ọbụna nna m nọ nso na nna m akara igwe m jenye abụ egwu. Ọbụna nwanne m nọ nso nwanne m akara igwe m jenye abụ egwu. Ọ bụ na aka dị nne m aka emife asịsị mee. Ife asịsị mee ma ya bụ naanị egwu ụtara isi nwa ya. Elulubelube, elulubelube, elulubelube. Elulubelube, elulubelube, elulubelube. Elulubelube, elulubelube, elulubelube. Elulubelube, elulubelube, elulubelube. Nekonchi, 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 nekonchi. Neponchi maga, neponchi maga, neponchi maga, neponchi maga. Chimuge dumuje, na chimuge dumanada. Ife madu nepero na ya na chiya mamkwetelu yanya. Ife madu nepero na ya na chiya mamkwetelu yanya. Elulubelube, elulubelube, elulubelube. Elulubelube, elulubelube, elulubelube. Akụkọ a mere iji Ụbọ-Ọja taa maka ọ dị ndị Igbo adaptụ ya baa ya omenala ya mee efim ndị Igbo na-efim akụkọ omenala ya baa ya omenala ya mgbe nka nọ na ntakịrị anọ m praịmarị 5 mgbe ahụ wee nlelecha fim a nlecha ya wee were aka gburu ọja na maka na ọja ka ebutetere omekanna ya wee si n'elu ebe ahụ eji wee daa gịnị merezi ọja ahụ anwụnyegodi ọkụ ọya ha agba ọkụ onye ahụ anarị ya emechakwa wetekwe so fim ahụ omekanna ya gba m ndị apịgo chọrọ ya gbara akụkọ omekagụ aha nna anyị kọrọ anyị ka eji mee fim ahụ ipe mpe wee nene wee were aka na-egbu ọja na skuul onwe ya n'ụlọ ihe anyị ka anyị ji bịawa taa ya wee gbu mgburu na-agbagote
Inugu welu mome kago. Welu mome kago. Mome kago ili edem. Ego ya bakwa science. Obi mufu welu mome kago. Welu mome kago. Omega Omega Abudi for Welu Omega Welu Omega Abudi for Welu Omega Welu Omega Ogbu-Ọja Omeka bụ wee daa ayọbakwa nwanne ya si ya bịakwa were ife mmiri ya dịka ọkpara maka na ife na-esi nso o wee fụgharịkwa ife afọ ọfụ
Niba kwenu? Yeah. Igbo kwezi onu? Yo. Nigeria kwezi onu? Yeah. Igbo bi enyi eziokwu, Igbo bi enyi. Ekusike. Igbo makahara. Kama na ana shika ha. Etinye gbasara ndị ọzọ, ndị obodo ọzọ. Etuzo omenala ha. Etuzo nwebere asụsụ ya na nkụzi ana. Ọkọ nwere ali papa bere mgbe aka, nwere ogologo mepụtara mgbe aka ne. Ano merie si na abịa anya mmiri. Ọnwa na-asị ụmụ Igbo tenụla ụmụ Igbo mụrụ anya. Arapụ omenala ya, ọ na-ananarị ya. Njirimara ndị Igbo ma nni ha na-eri arapụzie nya na-erizikwe n'ikomkom ọya nwatụrụ ebe niile. Ọ na-asị Igbo biko chileta n'azụ na ya sịrọkwasị eme gịnị si ego mekone nke ndị nke ọzọ kama na ya mara papa nke anyị otu anyị si achụkọ nke ndị nke ọzọ ndị ọzọ ha ga na-achụkọ nke anyị. Eji m oghere anụ na-ekele unu maka na ọ dị ka sọ hip hop nke obi juru m aṅụrị tata ya na-egosi m na ihe gbasara egwu Igbo amanwụkwa anwụ ọma na maka na omenala egwu Igbo bụ ntọnanị. O ji abụrụ na-ekwu na ha ncha niile na-abụ okirikiri the root bụkwa this high life traditional music, my jazz, my blues, name them genres of type of music. No, it is from tradition, from high life. Ka dị kwuo na ndị ọgbọ ọfụ anyị, ndị ntorobịa na ndị ikom, ụmụ nwaanyị ma ụmụ nwoke, ha na-achịkwa omenala anyị ike n'ụzọ dị iche iche. Maka ya na-emegide kịta anụma
ihe gbasara mbụ ka esi wee lụọ onye isi oche ka onye ga-abụ onye isi oche ụmụ ihe ọ na-egosi m ma onye na-ada anụ ihe ọ na-asụ ọ nwekwe ndị ọsọ bere ebe ọ dị ọdọ dị ebe ndị Yoruba ebekwalụ ị na-enezi ya na kọmentị ihe ndị mmadụ na-ekwu na Facebook ma ọ bụ na Instagram ọ ka nke mana ihe anụ bụ sort of unity ka egwu anọ megide jikọ Naijiria n'ihi n'ọnụ onye nke a na-ekwu ndị dide iche n'iche a na-ahụrịtara egwu anọ papa na onwe ya ọ mara ka o esi m akọba ya akọba maka mgbe egwu apụtakwara o kwere ka o si wee gwuo mana ihe a na-akpọ soshal midia ọ dịrọ ka mgbe akene gadogokele ihe mana nkịta nke nkịta dịzikwa ka ọ karịzi akarị imere oke anụwa ofesego ụwa niile mana nke a chọrọ bụ ezigbo ihe ezigbo ka a chọrọ nwee na-ekene unu ndị na-etolite etolite biko sikwe n'ike narapụ na omenala anyị narapụ na asụsụ anyị ka ọ na onigo kedu ka e na-etu biko abụ m Ogbu-Ọja Eze. Ogbu-Ọja Eze mana afọ m bụ Gerald Eze mmadụ abụsị Ogbu-Ọja Eze ọ ga-adịrị gị mma daalụ ihe niile ịchọ ma ịbịa na n'obi Maazị Mike Ejeagha n'obi egwu ọ ga-abalị gị ị ga-eje nabata agbara eze n'onwe ya ide tiri m ọ na-akpa aka agbara eze ọ ga-adịla anyị mma anyị chenye ga-abịa a ga-eje nabata biko ihe ahụ ga-emepụta ata ụmụ unu m ga-amụta ga-eme ya karịa ntapụ m ga-azọrọ biko mkpụrụ ụkwụ ya na-atụrụ ụmụaka etolite papa ọsa na-egokwu ọ sị nkwuru egwu gaba na ya tụkwa n'ụjọ maka Kraịst gwara ụmụazị ya sị go and preach to the nation evangelization na-emekwa ihe anọ ka ọ dị nwoke maka ọ dị nwaanyị mma obili Igbo gụchara egwu sị na Chukwu ka ọ na-agbalị odibo n'egwu ihe ọ bụ Igbo enweghị ike ịnwụ anwụ maka onwe mgbe a sị na asụsụ Igbo ya ruo mgbe nwa ọ na kịta ka asụgharị nke wee ihe dịka ihe papa ime gentleman ibidogodo n'afịa ifu na ọ na-asị ụmụ ikorobịa ka ha bụrụkwanụ gentleman ka onye ọ na-akwanyere onwe ya ugwu bie ndụ maka na ebe ahụ ha anyị nwere na ọrịrị ka anyị bịa gentleman Mike Ejeagha tiwe egwu tichicha kụzibe ihe niile elubelube sị gị na-esi n'ọ gị na chi gị si eje ome ka ha gụọ sị gị na ife nwere usoro ka esi lee onye isi oche ọ na-egosi gị na ọkwa na Igbo bụ enyi Igbo malụ ana na enyi enwere ka ele na-enyi ife niile a anyị ama mgbakọ nwa ihe niile a n'ego onye ka m ji si na ihe ha onyinye Chineke nyere m bụ egwu Ụbọ-Ọja were wee sị ka m bịa gụọ nnukwu nna anyị ka m gụọrọ ya egwu a nwa egwu njito ka m kọkwara ya nnọọ maka ya ka m ji gbuwe ọja taa na nnọ praịmarị skuul ewee were ihe ọ bụ n'egwu mee fim nne nyanwụ fim ihe ndị ọya ka na-akpọ adaptation enwere ike ịgụchi egwu adaptụ ya to film mmechaa ya nyanwụ fim inspire amụmụ Ụbọ-Ọja bido na nwata m Ụbọ-Ọja amụtagoro m ọja ya taa gburie jee US jee China. They are playing it in another form, classical and jazz. Ihe niile so ịmara dadi ọ na-akpọ gita na-ekwukwa maka obi na-aka oke iro so asị ọsị tụfuo nke ndị ọcha kama na onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi ewere afịfịa biko ọkwa Felbon Records zitere anyị Felbon Records zitere anyị maka ha sị ka anyị were egwu Igbo na-aga ụmụ akwụkwọ na-akụziri ụmụaka ọ na-awa anyị gakwa anyị gbuo egwu gentleman Mike Ejeagha ọ sị ka anyị bịaruo kene onye ahụ anyị na-ejikwa egwu akụziri ụmụaka n'ụlọ akwụkwọ dị iche iche n'ihe anyị na-akpọ egwuregwu. So Felbon Records is interested in indigenous music because it has become the new rave. Not only because it is the rave all along. And we've been on this journey since last year. I did last year.
ka esi Ogbu-Ọja kele daddy wetekwara ya ihe anyị ji bịa ụkpa maka na elu na trend ka anyị ji bịa na anyị bịa anyị ka na-abịa anyị bịakwa nke a anyị sịkwa na akpazie akpa arụrụ n'ute na unyezi anyị ohere enwere ka ụmụazị n'okirikiri atụ a agbadata na ana akụ ọnụ nke wee gbuo ogodo 2 minutes ka daddy na ọ nọ ọgbago a na-akụziri ndị mmadụ egwu ama na ihe mee na obi a ka ọ ga-awụ onye anụzikweghị ịma na agwa na ntị anụghọ eburuzie isi usoro ntị esorie maka na ihe niile mmadụ ya ejiwu mmadụ dị n'egwu gentleman Mike Ejeagha na wee sị ka e were ihe a obere ihe a Favour Records wetara maka nke taata maka ọbịbịa ya bịa taa wee kene daddy anụ ka fọrọ isi evi obere kọta ata enwere onye enye gị Yes, I didn't make a point get that. Yes, thank you very much, my brother. Because all other one Favour Records, that's the good lady. That's the money happy. Good evening. Them onye ka anyị ọ ga-adịla anyị mma. Amen. Ụlọ juru eju anya nwa. Ozi izi olugbe papa aka. Papa nwere obi aṅụrị ịbịakwutere ya taata. Ọ sị na ya ọ sịkwa ha tụkwana weji ha gụrụ gaba ha gụrụ egwu anụ a gaba na o nwere ihe ga-abụrụ ha ihe mgbata ufe maka na ha na-akụziri ụmụaka ezi ihe ka esi ebi ezigbo ndụ maka na ihe mmụta dị na omenala Igbo n'egwu Igbo na ọ karịrị akarị mana ọ na-abụ ebido na a na-asị na ebido n'ụlọ a na-ebido n'ụlọ amarụ m apụọ n'iro ya bụ enweghị ike na-azụlite ụmụaka anyị n'ụlọ ịma na obodo anyị ga-adị na mma
ọ dị ka igwe na-etere nkịta anụ nke a na-akpọ mbụ gogogongwo ịghọta ego ọfụma o nwere ebe okwu maka na ọ na-adịkwanụ mma nne na nna nwe ụlọ akpọkọta ụmụazị onye ọbụla ekwuo ka ọ dị ya na ọ bụrụ nke ndị oyibo na-akpọ gịnị mbụ socialization ebe ndị sociology asị na ọhịa na kenya nọ the essence of the family and the nucleus of the society maka ọ dị mma from family one of the largest society ga-adị mma anyị enwe amụrọba so papa na onwe capture that issue that area and that gogogongwo ahụ ike n'ebe ihe gbasara ya gịnị gọbụzi maka nke mbụ Adaeze si na onye ọbụla ga-anụ ori ya ga-eme gịnị na ọ ga-akpụtarị ehi ọ na-agwa anyị na kedu mgbe bụ ụmụ nwaanyị ka na-asị na eche Mrs. Right ihe na-ego ihe anyị ji ihe na-akpọ nchachi ihe niile transaiti papa fere ya aka